Chief America, which is Chukun and Lewy, other Rajkumar, Chairman, Koto Group of Company. Tata was Yakaraka, was Yagozi, URUALLA, Tata Kaina Liz, and they are Tata, Obasanam, URUALLA. So I had to go back to Menala. I'm making a little number. This 1 night working, which are Parangon Chief. This was Okaka. I was a sensible mother where I know to now. And they go in and when they won. So I know one now. Here, woman, I die. Make a look one day style in the Lagos branch. As we kwado makana ma na ndị agbata obi anyị gasị chọrọ iri ji ancha niile ha kwasara ya maka otu ụbọchị sedere mana ndị Lagos branch ha kawara ahụ na ya na eri ya ma mmiri ọ na-ezo ma anwụ na-eke and ọma nnukwu ihe ọma ka ọ nyere anwa ndị URUALLA so anyị na-enwe ọṅụ na-ekele Chukwu maka ya